Ndị be anyị daalụ nke ka unu mee. O nwere ihe na-eme na matchmaker anyị kịta anyị alaikiri. O nwere ndị na-abụ emetielu fa matchmaker fa asịsị wepụzie nọmba fa na fa mara na ọ ya aga na public. Ka ezika isiri ma na ọ ya aga na public. Ọkwa ịbata na nọmba anyị gwakwaghị how we do it. Ka ezika isisi na ịmaazị. Ka ezi ihe bụ na ịmaazị. Onye ga-emekwa ụdị mistake ahụ anyị ama mmepụzikwe nọmba ọzọ. Anyị ama mwepụzi nọmba ọzọ. Ọ bụrụ na ị chọọ private matchmaker ịgwa anyị n'oge. Ọ bụrụ na ị chọọ public ịgwa anyị kọwachara ya. Ịbata na WhatsApp anyị ya na ọ bụrụ group. Ọ bụ ịbata anyị gwa gị ka anyị si eme nekwe ka anyị si eme. Ọ bụrụ na ị chọrọ oke ka akpọọ gị akpọ, ị nwere ike weta email gị ma ọ bụ iweta social media platform gị. Iwetie welie inbox ba gị ma ọ bụrụ na ị chọrọ itinye nọmba. Ọ bụrụ na ị chọrọ ka ọ dị quiet, iweta email gị. Ị nwekwa ike create email ọfụ anya bụ imechie iwelie eme so matchmaker. Nwekwa ike iweta nọmba ọfụ iwelie eme so matchmaker ka ị ghara inwe disturbance na nọmba eji mara gị. Anyị na-akpachala unu alụ, anyị kpalite kpacha unu ada anụkwa ya. Unu abịazina na-enye anyị nsogbu maka anyị achọrọ nsogbu. Ọ bụ ihe mmadụ chọrọ ka anyị ga-emeli. Anyị ama mme ihe mmadụ achọrọ. Anyị na-akọwacha na-akọwa ka ezi ka isisi na anyị akọwarala gị. Mmadụ na-atọ emeka ihe a ọ bụla ihe na-ewe iwe. Anyị bịa tinyeche nọmba mmadụ ọ sịkwasị wepụbe na ọ mara na ọ na-aga public. Ụfọdụ asị na a na-emeli nwanne fa na ọ nwanne fa ka a na-emeli. Ka nwanne gị na-emeli ịgwara ya ka anyị si eme. Ọ na ị nara ifulu anyị ọ bụ ịbịala ọfụ ịbịa ọfụ ị nọ obele mata ka esi eme. Ịmata ka esi eme tupu imebe. Ọ bụrụ ifukwara iyi imebe ozugbo. Ndị niile na-eso anyị ma a na-apọblish ebe a. A na-apọblish ebe a. Ọ bụ sọ onye chọọ ka emelie private agwakwana gị ka esi eme private. Anyị ịbata na WhatsApp anyị kọwachala gị. Ọsọ gị gaa n'iru, ọ sọrọ gị ịkwụsị ifu gị. Anyị ada force mmadụ ya mee. Abịa kọwachala gị ihe iche tupu ị gaa n'iru mebe. Ọ ga-aka mma akpọọ gị ndị mmadụ akpọọ gị si na ya rọlụ maka na arọtabala gị onwe ka ọ dị. Ifuru nke odogwu kịta ndị mmadụ edego ọtụtụ ihe anyị sendeli ya o jiri aka ya rọlụ o mee private. Mana ịchọ atụọ nọmba gị ọtụtụ a na-akwa etinye pikchọ gị etinyere ọ bụkwa private mana nọmba gị eji mara gị. Ọ dị gị ka ị chọrọ iji iweta brand nọmba wee mee ya. Anyị achọzikwa ịnụ etinyeche nọmba mmadụ ọ sịkwa si wepụ ya. Onye ahụ sikwa ya ọzọ anyị ama mwepụzikwa. Onye ahụ sisi wepụ nọmba ya ọzọ anyị ama mwepụkwa maka anyị na-atụgbuchekwa atụgbu. Anyị na-akọwacha ọfụma. Ọkwa anyị kọwachala ọfụma. Ịbata na WhatsApp anyị kọwachala gị ka ezi ka isisi na ịmara ka ezi nke bụ ntụkpọrọ mmadụ ụdị asị a. Ifugo ihe na-ewe iwe ọ na-ewe ezigbote iwe. Onye in short ka emesịa kesie enyi.